Sweet. That's about you. Mr. Sweets.
engineer, engineer. I want to let you know. We are the cooler. Hello, I'm sure you're going to be done. Let you know. Hello, Maris. Like you're going to be done. Mr. Smith. Mr. Bibish. Open your girl. Where are you? My brother. I'm okay, Kakane. I'm okay, Kakane. I am not over there. Yes, you know I am welcome. I got them all the more. Was a really bad one. You can get to you more. When you commando, you should well look at Anam. You don't do it. No more good. I get you go just in here. You go bam. You go just when you get over there, just a dollar. When you get over there, you see your when you get over there, just you wonder. To do my code, one again, to do one. Talina. Yes, you are waka. Yes, you are waka. Yes, you are waka. Yes, you are waka. What you know, man? I don't know. I wish you were there. I don't know what You
Chilinyazo, Bakolo, when you know when you're not over, when you have heard this, and I go, because all I know you, Mumuza, Mumu, I tell you, all the missing, waiting, I call it super. The message that you Mama, what do you see? I'm all over. You get like a man. You know, you're baby. Yet you know what. You know, you're baby. Yet you know what. They got me wine. Is it not walk around? Oh, look at what is sweet. Oh, what is it? Bolaya, Georgia, no, no. We thought that they die and they get
Sunday, I got to work. I got to go. What do you want? You will like to go. And the broadcast. I said, once you look one day. Look once you say, can I be what's it? You see when you go, I don't know.
Vamos lá,
Moloya, Yaka, Marshall, Merchants, Merchant Chicagosia, Chicago. I can't tell you, I can't tell you. Enemies, enemies, I can't tell you. We couldn't let you in there, I let you back. We couldn't let you back, I let you back. Enemies, Mama. You shall be possible. Mama,
onye nna mmanwụ ụmụ mmeghe oge ụmụ mmanwụ na ajọ mmanwụ ọmere ọha kwalụ nwanne kwalụ ozu ha m itole egwu n'ike itole egwu n'ike nwanne kwalụ nwanne kwalụ kwalụ onye nna n'ike adị ojele obodo nnata eze na-akpesịrị ọgụ onye ọkaiwu onye ọkaiwu onye ọkaiwu ijele na mmụọ na-azọrọ ọgụ ijele na mmụọ dị azọ ọkaiwu kele na ndị agwa oge okwu asị ebe ndị mmejọ oge ị na-agba ya ebe ndị mmejọ oge onye na-agba ya ebe ndị mmejọ oge onye na-agba ya amama na-ekwuru amama ibela ala ewucha nwunye ala ofebụrụ a na-ekwuru mmadụ na nkịtị ebe Bono, Maunisi, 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 all the tests of cancer. When you are sure, as a baby at you, to save one man, One number, man.
Wodi na ga ka. O so lo ga ga ka. Every year. Che wa wo yo. Lalo. Ogu biri bia. Ni se je ni to ko. Ite go wan nage. Onyi te go la te bia. Ogu na America. Ogu na America. Ada moto go na so se moto go na le ko. Ogu wo mu moto. Ite go wan nage. Oge wo mu moto. Ite go wan nage. Sale. Chairman Choiko. A question at Chairman Choiko. Sorry. I say, Kaila Poyameta, I got cookie day by our mom mortgage 5 a.m. You mean I told you, because I under 3,000 because just why you yummy. Exoge. I borrow yummy. MC.
ebute mmanwụ Papa Lolo kedu maka Mama Lolo Papa Lolo ndị agwa gị okwu kedu maka Mama Lolo Mama Lolo dị ya Mama Lolo ayọba ayọba baby eyi je ayọba tarita kuma ekorime adokorime dorime ayọba baby eyi je oye suwiti oye suwiti mili malugo na we aro o gbado ji mili malugo na we aro oye suwiti isi malugo na otu ugo Like I don't know any miss. Enemies, onye nkuzi anyị o. Ọba teacher na kuzili fọdọ. Ose investor, isi kala ka na-eji ụzọ. Mụ na-agwa gị ọrụ, gbasoro na mma o. Agbabazan investor. Chibike. Agbabazan investor. Lusombana. Agbabazan investor. Agbabazan investor. Oṣù. Oya kunu. Akuna egu ogu. Oya kuna Ghana. Chukwuma double grace. Oye go. Aro buto double grace. Obosika house woman. Angeti lugeku. Mau dabia ibegi mau dabia. Angeti lugeku. Eze grace na mule. Kuna no. What that you mau kuwe. Ababa zeni dobulo. Ababa zeni dobulo. Choba. Ababa zeni dobulo. Ababa zeni dobulo. Official done. You go look back at many contacts. So many contacts. Official done. Ojidole Mogo. Ojo Mogo. You see what you go now. Ojidole Mogo. Ojo Nagana. You see where you go Nagana. Ojo official done. Is Chukwuma. You see where you go official done. Ghana.
ìgbélé ẹ̀kọ́ pàtàkó ìgbélé ẹ̀kọ́ lẹ́yìn. àrùn òkúta mọ́ àná ilé àkùrọ̀ náà bàtà ọ̀pọ̀lọpọ̀ àwọn ìṣòro ìṣòro náà tó máa kọ́. ìjọ náà gánà mú náà bọ́ kí ló ń lò wọ́n kọ́ nam de kúrò ibi méje lójú wọ́n yóò wá ilẹ̀kùn náà mú. Double grace. Ìṣubú ẹ̀yìn ìgbòdọ́mù double grace na nẹ́yìn mú lórí. Ìjọ náà nẹ́yìn. Double grace. Èsì Chukwuma. Onímọ̀ kẹlẹ́ ju kẹ́nà àzàṣọ́. Oyin àzàṣọ́. Azagede confam o. Azagede confam. Esa araba. Double grace. Araba mọ́ ìlú. Araba mọ́ ìlú. Òṣìnà wájà. Òṣìnà wájà. Òṣìnà wájà. Òṣìnà wájà wọn nà mú wọ́n tó lẹ́bi lóògùn. Òmìnirò lóògùn. Èyí àṣàjù ọ̀. Nínú ológun ní àgánà, olú ẹgbẹ́rún kan ní sí ìtàkàrà wa. Èsì ẹ̀dọ́bù gírẹ́sì lówó tòmẹ́tò. Lọ́bù mọ́rù lóbi tòmẹ́tò. Ọ̀nà àjọṣù church. Tòmẹ́tà 500 lọ́bù. Ògèlèbó náà. Oṣù ògèlèbó náà ní ẹgbàdà. Lọ́bù mú ìjìnlẹ̀ egwu. Kò sí ẹgbẹ̀rẹ̀ kí wọ́n kọ́. Egwu mọ́ gàbù bí ahọ́. Ẹgbàdà. Oṣù ògèlèbó náà. Oṣù ògèlèbó náà. Ní ẹgbàdà. Oṣù ògèlèbó náà. Iye para, ese es el bueno. Iye para, ese es el bueno. Iye para, ese es el bueno. Double grace. Endomana Switzerland. Endomana Brazil. Endomana Switzerland na Ghana. Endomana Ghana. Omume Ghana. Endomana South. Omume Ghana. Endomana Switzerland. Omume Ghana. Endomana Latina. Omume Ghana. Endomana Latina. Omume Ghana. Endomana Latina. Omume Ghana. Endomana Ghana. Omume Ghana. Endomana South. Omume Ghana. Endomana Ghana. Omume Ghana. Endomana Latina. Omume Ghana. Yes, we do Ghana. Ezi ogbogbo ní Ghana, mmeligwa dọ́là, àbòmí dọ́là sáàtì. Nàdí èyí Ghana cedis, Ghana cedis. Isi wẹ́lú kò na Ghana, ezi ogbó kò na Ghana, mmọwọ́ kele ogun. Ọwọ́ ẹ̀yọ́ gbogbo, orí ìjẹ́ ọ̀gọ́. Ọ̀rọ̀ bẹ́ẹ̀kú èyí jẹ́ ọgbà wọn Nàìjíríà. Chukwuma Katina Asia. Indonesia bila. Indonesia bila.
wẹ́ẹ̀lì ìgbò náà gánà. Gbogbo náà gánà. Àwọn òkúta mọ́. Wọ́n náà ní ogun mú. Ẹnu ọ̀nà bọ́. Fíìgbé abọ́ ní Mmiata. Mmiata. Mmiata bọ̀ dàgbọ́. Ẹ̀kọ́ ní ojú kò mọ́ ọ́nà. Ayé ní ìṣúlẹ̀ ìṣúlẹ̀ ìṣúlẹ̀. Ikọ̀ mọ́dé onímọ̀ ìgbẹ́lẹ̀ gidi. Kẹ́kẹ́ ní ọjọ́ tán, ní sí wẹ́yìn ìwọ̀ tán, wọ́n mú owó ló máa fò sí ṣáyé bìbí gbà ẹ́, òun mi. Ayé òbújọ́ òbújọ́ Àgbẹ̀kú náà kìrìtì o. Àgbẹ̀kú náà kìrìtì o. Oṣù ọ̀dọ́mù nílí ìwádìí ìgbòrò àwọn ìfẹsẹ̀ mọ̀nà. Oṣù ìfẹsẹ̀ náà gbé ní dọ́là. Kò sí mẹ́tú ní gbogbo $1 Kàbọ̀ bẹ́ẹ̀ ṣe kú ẹjẹ́ ẹsẹ̀ kú ẹjẹ́ ẹsẹ̀ kú ẹjẹ́. Kàìkẹ́ ní kó ṣiṣẹ́ dọ́kọ̀. Ìṣe dọ́kọ̀ kó ṣiṣẹ́ tuwú kó ṣiṣẹ́ tuwú kó sí mẹ́lẹ̀ ẹ̀yà bẹ́tù owó tóbi rẹ̀. Èyí ni ọmọ ń balẹ̀ èyí yóò fún èyí yóò fún èyí. Ibi mẹ́kẹ̀dẹ́ bi ibi tí náà gánà. Èyí ọmọ ma ike náà gánà. Ọ̀rọ̀ bẹ́ẹ̀ kú èyí jẹ́ ọ̀rọ̀. Bẹ́ẹ̀ ní àgánà. Àmì èyí ló mọ ọdún èyí yẹn. Sangene, abalo sangene. Like a new yearness. That's over. Why about to do? We make a good. We do them. You know what I'm doing. We the mama. You make you go to What's your mother not done? You cannot done it. You see when you go down You see when you go down You see when you go down Onya kuwo bene cho lalla gomwa onya kuwo bene Onya kumwa kuwo bene cho lalla le dikuzo lalla le dikuzo onya kumwa mwe gelegi
ṣe màkà omi. Ojo jogojo wojo mpana. Ojo wojo mpa. Ojo mpa. Oya mi ekele yi. Jogojo ni gadi o. Onya ọjà. Ẹ̀rọ nà. Àkùwọ́ bẹ̀jẹ̀. Oya àkùwọ́ bẹ̀jẹ̀. Ọmọ ẹ̀rọ nà nà. Ọ̀rọ̀ gbẹ́dú èyí yá ọ̀sẹ̀. Ọ̀rọ̀ gbẹ́dú èyí yá ọ̀sẹ̀. Nínú mọ́ bọ́lá bọ̀. Ó yẹ sọ ní ìsìnkọ̀. Ìsìnkọ̀ ní ẹ̀ndẹ́sẹ̀ lẹ́tọ̀ wọn náà. Àgbẹ̀kú náà kí tí ó sọ yìí ọ̀sẹ̀ bá ṣe jẹ́ nínú ìfẹ́lẹ́. Ó sọ ní ìsìnkọ̀. Mọ́ bọ́lá bọ̀ gbogbogbò. Wọ́n bẹ̀ lu ẹ́. Ó bẹ̀ lu àgbẹ̀kọ̀. Àgbẹ̀sẹ̀ náà lọ. Obìnrin kan nù wá ẹ̀dùn obìnrin kan nù wá ẹ̀dùn. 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 House. Anekuna kitie, anekuna kitie. Anekuna kitie, anekuna kitie. That's right.
Yes, yes. Photographer. People photographer. You see corner man. Papa Lolo, mas não. What the case is what the case? I do not do a woman. What the case is what the case is
Ifana Budigi Wagotogam, you just smile. Oh, well, so regarding a make it cool, but I think you won't allow Landia to be called. For the gift of marriage, married life as a vocation. I know you have so to now you see ya n'isi ụmụnne anyị abụọ ndị a Donatus Okonkwo na Miriam Agbata ka Chineke sila jamasị ya gozie ha ka ha fụọ onwe ha n'anya n'ime mmụọ na n'eziokwu na-ebi n'udo dịka di na nwunye. Mgbe Chineke ga-enye ha ọmụmụ nwoke na ọmụmụ nwaanyị ka onye kwa ha amamihe ahụike na ogologo ndụ gozie aka ọrụ ha ebe ha na-arụ ọrụ ebe ha na-azụ afịa ka ha nwee ike ịzụ ụmụ Chineke nyere ha site na Kristi onye nwe anyị. Ụmụnne m ijikwa dozie onwe anyị nke ọma maka eme ihe omimi ndị a dị nsọ ka anyị kweta na anyị emehiela site n'ikwupụta njọ anyị gaa. Gị onye zitere egwu obi chagharịrị echegharị onye nwe anyị mee ebere. Gị onye bịara ịkpọ ndị ome njọ Kristi mee ebere. Gị onye n'aka nri nna ịrọtara anyị arịrịọ onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere gbaghara anyị njọ anyị gaa wee duru anyị na ndụ ebighị ebi. Ka anyị rịọ arịrịọ. Father, you have made the bond of marriage a holy mystery, a symbol of Christ's love for his church. Hear our prayers for Donatus Okonkwo and Miriam Agbata. With faith in you and in each other, they pledge their love today. May their lives always bear witness to the reality of that love. Anyị na-ayọ nkasi na dị nwụrụ Jesu Kristi nwa gị onye gị na-adị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Aga m enye ya onye enyemaka. Di nwanụ Chineke si n'ụlọ ala ahụ kpụpụta anụ niile bi n'ọhịa nakwa ụmụ anụmanụ niile na-efe n'elu. Ihe ndị a niile ka ọ kpọtara nwoke ahụ ka ọ mara aha ọ ga-agụ ha. Nke ọbụla n'ime ha ga-aza aha nwoke ahụ gụrụ ya. Nwoke ahụ nyere anụ ụlọ niile, ụmụ nnụnụ niile na anụ ọhịa niile ndị ahụ aha, ma o nweghị onye enyemaka tosiri etosi achọtara nwoke ahụ. Ya mere di nwanụ Chineke ji mee ka nwoke ahụ lara oke ụla. Oge ọ dị n'ụlọ ahụ, di nwanụ amịla otu mkpịsị akụkụ ya bịa nwere anụ arụ kpuchie oghere ebe o si wepụta ya.
Dịwanụ Chineke ji mkpịsị akụkụ nwoke ahụ ọ mịpụtara kpụta otu nwanyị nke ọ kpọtara nwoke ahụ. N'oge ahụ nwoke ahụ ekwuo sị, n'ikpeazụ nke a bụ ọkpụkpụ si n'ọkpụ m nakwa ahụ si n'ahụ m, a ga-akpọ ya nwanyị n'ihi na eziri na nwoke mepụta ya. Nke a mere nwoke ga-eji hapụ nna ya na nne ya bịa rapara n'arụ nwunye ya, ha abụọ abụrụ otu. Okwu nke ose bụrụ ụwa. Ngọzi na-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ngọzi na-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ma were ndụ ya nye Chineke maka anyị dịka àjà na onyinye nke isi ụtọ. Ndị bụ nwunye na-asọpụrụ n'ụdị unu dịka ọ kwesịrị dị nwenụ. Di bụ isi nwunye ya dịka Kristi si bụrụ isi nke nzukọ barụ ya, ma bụrụkwa n'onwe ya onye nzọpụta ya. Ya bụ, ka ndị bụ nwunye sọpụrụ di ha n'ihe niile dịka nzukọ Kristi si asọpụrụ ya n'ihe niile. Ndị bụ di, hụnụ nwunye unu n'anya dịka Kristi si hụ nzukọ ya, werekwa ndụ ya nye n'ihi ya. O siri otu a doo ya nsọ, ebe o jirila okwu ahụ dịka mmiri sachaa ya, ka o wee chee nzukọ ahụ n'iru onwe ya dịka ihe dị ebube nke enweghị ntụpọ, ihu ndọlị maọbụ ihe dị otu ahụ, ka o wee dị nsọ na-enweghị ntụpọ. N'ụzọ dị otu a, ndị bụ di kwesịrị ịhụ nwunye ha n'anya dịka ahụ nke ha. Onye na-ahụ nwunye ya n'anya bụ onwe ya ka ọ na-ahụ n'anya, n'ihi na o nweghị nwoke ọbụla na-akpọ anụ ahụ ya asị, kama ọ na-azụ ya ma na-echekwa ya dịka Kristi si eme nzukọ ya, n'ihi na anyị bụ akụkụ arụ ya. Ọ bụ n'ihi nke a ka nwoke ga-eji hapụ nne na nna ya na nwunye ya ejikọọ, ha abụọ abụrụ otu ahụ. Nke a bụ nnukwu ihe omimi nke na-alụtụ aka n'ebe Kristi na nzukọ ya nọ. Okwu nke ose bụrụ ụwa. Ehụla anyị n'anya otu a, anyị kwetụkwara ịhụrịta onwe anyị n'anya. N'ihe ọgụgụ nke ya si na oziọma dị asọ nke Mark dere.
ụfọdụ ndị Farisii bịakwutere ya iji nwalee ya. Ha jụrụ ya sị, o ziri ezi na iwu ka nwoke gbaa nwunye ya alụkwaghị m? Ma Jesu zara ha sị, gịnị ka Mozis nyere unu n'iwu? Ha zara Jesu sị, Mozis kwenyere ka nwoke dee akwụkwọ alụkwaghị m nye nwunye ya wee chụlaa ya. Ma Jesu gwara ha sị, ọ bụ n'ihi ekweghị ekwe nke obi unu ka Mozis jiri dere unu iwu dị otu a. Ma site na mbido okike, Chineke mere ha nwoke na nwanyị. N'ihi nke a ka nwoke ga-eji hapụ nna ya na nne ya gakwuru nwunye ya, ha abụọ abụrụ otu. Ya bụ, ha abụghịkwa mmadụ abụọ ọzọ kama otu. Ihe Chineke jikọrọ ọnụ, mmadụ ọbụla ekewakwala ya. Ozi ọma nke ose buru ụwa. Ka anyị sikwa n'ozi ọma nke a nweta mgbaghara njọ anyị. Ka anyị nọdụ ala. Ada m afọ ya tie mkpu, the bone of my bone, the flesh of my flesh, makụọ ya. Ọ ka ha siri lụọ di na nwunye. Ebe ahụ ka ịgba akwụkwọ bidoro, the root of wedding or marriage. Ebe ahụ ka o bidoro. Ihe ọgụ nke abụọ ewetara na leta St. Paul degara ndị Efesọs. Ọ na-ekwu na Jesu fụrụ nzukọ ya n'anya, were nwụọ maka ya, na-elekwa nzukọ ya, na-akpakwasị ya ka nke mmadụ kọrọ ji. Every morning je elekwasị ji gị, ji. Attention dị na ji ebuka, mara ma m ga-akọkwa ji n'afọ a na-abanye. Ya nkọ akpụ, ije widie fochasị ya afịfịa. Akpụ na-eburu onwe mana ji. Attention, ị gara eje na-akpakwasị aka ji, na-eme ya direct ya so on. All the time ịnọ dị ya n'ubi maka ji, ịhapụ ya ọrịba n'ala, ọ na-arị n'ala. So na Kristo na-elekwa nzukọ ya, na-akpakwa ya, na-ahaziri ya ka nzukọ ya dị mma, dị ọcha, ka o nwee ike iprezentịrị Chukwu Nna. N'ihe a bụ ndị a jiri ọbara mgbata, spotless virgin ya the church, spotless, na onwe ntụpọ ọbụla, ọ dị ọcha ka o prezentịrị ya Chukwu Nna. Lee ndị ahụ jiri ọbara mgbatara gị, lee ha, the bride, the church. So St. Paul na-compare ya, he drew the analogy na marriage between man and woman, dịka marriage between Christ and his church. Na-agba nwoke, ị ga-afụ nwunye gị n'anya, na-elekwa ya, na-eduzi ya, na-agbaziri ya dịka Jesu si eme nzukọ ya. Onye ọ na-agba nwoke, ihe ọgụ nke abụọ. Maka onye Chukwu nyere iwu bụ Adam. Ya ejukwara ihe o jiri bụ na our first parents, nne anyị na nna anyị bụtara mkpụrụ osisi. Mkpụrụ osisi ọ bụrụ apụ, mkpụrụ osisi bụ disobedience. Ọ bụrụ ụdara ma ọ bụ mango. Nzuzo wepụta ego ya nye di ya inside the room. Nwoke abịa present ye the money. Ọ ya bụ respect. Ya bụ respect. Nwa ya nọ behind. Osodi eme. Bekee a na-ekwu that legacy will every successful guinea. Behind every successful man, there is a why not behind? Yeah, but helper. Present your work. What do you work on them? Why have respect? So why you gonna go respect your husband? To tell you the truth, if you are respecting a man, and do is you. Ihe ọbụla ịta na oge enye gị, ya ga-eji asị n'ogere mmanụ obi dị ya, omegide ọ dịka o jiri ogwu jide ya. Ọ bụ ihe ọzọ bụ obi dị ya ahụ abụghị respect. Nwoke chọrọ respect by all means. No matter how small ọ dị, no matter how poor ọ dị. Ọ bụghị onye ekwu okwu ile-ekwu nke gị. Onye agwa gị okwu ile-ekwu nke gị. Na-eme ọvachado, na-achagasị anya. O nwere ike ịkara enwe ego. Is not respect.
respect na-egosi onwe ya na inye gị instruction na-ekwe ihe ị ga-eme ime ya. nwa mmanụ na-akọrọ m na-akọrọ na ihe na-akọ ihe bụ mkpa respect dị na ndụ nwoke. nwa mmanụ na-akọrọ m nwanyị nwaanyị lụrụ di, nwanyị nwaanyị a maka ọ mara mma too ogologo nwa mma nwaanyị nwee good shape figure 8 were lụọ di. ha amụtala nwa, ha amụtago otu nwa. Anụdebe nwoke a pakeji the woman, pakeji ya buru bulatabe nna ya si ya anụchala. Ọgba nna ya yagharị, nna ya na-ajụ nwoke ahụ ọ bụ ya. Ị nwudere ya na nwoke ọ sị mba na ọ na-agba n'ama. O zuru ohi ọ sị mba ọ sị gịnị bụ na ejiri bulatazi ya like this gbaa ihe niile bulata. The man asị this woman does not respect me. Na-enye instruction ọ na-eme nke ya. So ihe m na-akọ ebe a bụ respect ya dị mkpa. Nwaanyị ka ngịla dị gị bika mụ ụmụ biri n'obiọma na ịhụnanya, respect ya ga-adịrịrị ya. Ya ka ihe ọgụ nke abụọ na-agwa anyị. Respect. St. Monica, nwaanyị mara mma, onwe ihe na-akọ ahụ ya ahụ, onwe ihe na-eme ya ahụ ya dịka ahụ nwaanyị ndị ọzọ ya wound abi pens ehia na ndị a ihe akụrụ ha akụ. St. Augustine ha ga ebe ha na Monica nne St. Augustine ha ga ebe ụmụ nwaanyị na-agba mmiri na ebe a na-akpọ garị ụmụ nwaanyị na-eju ebe ahụ. Ha na-agosi ndị ọzọ ihe di ha pịara ha apịa ọkpọ suru ha esu. Ma Monica ahụ ya maa mma, onwe ihe na-akọfe ya ahụ. Ha na-ajụ ya gịnị meziri so na dịghị igwe ezigbo mmadụ. Ọ sị ha na ya ji ọgwụ ya, na ya ji ọgwụ. St. Monica na-ekwu ha na-ajụ ya n'ụdị ọgwụ ọ gwụrọ. Ọ sị na mgbe ọbụla di ya batara na-aba mba anyị ya chara edi iwe ya anara atụpụ ọnụ ya emechie ọnụ ya. Nwoke a na-aba ka agụ na-abara abanye emechie ọnụ ya. Na mgbe ya na-agwa ya ihe ya chọrọ ịgwa ya mgbe ya fụrụ obi adịla ya mma na obi dịzi ya mma, ya gwa ya ihe ọbụla ya chọrọ ịgwa ya and with respect. So gịnị ka m na-ekwu ebe ahụ? Nwaanyị chi nnapụta di gị ihe na-afọsịrị ego dị n'akpa ya na-egosi ya respect, mee ya appreciate. Onye ọbụla o metara appreciate him, na-etu ya aha ọkpata na-etu ya aha odogwu nwoke. Ihe nnukwu onyinye Chukwu nyere gị dị ya onwe ya toyi o nwere onye dị ka ya ga ejiri họrọ ya. No other person ilechara mmadụ niile nọ n'ụwa anya ịsọrọ nwoke a o nwere onye dị ka ya. Ihe ọ pụtara is a gift God sent gift to you. Ị na-etu ya aha odogwu ka ọ bụ. Mgbe ya mara ọ bụ odogwu bụ mgbe a chọọ ya afụrọ ya. Nwoke a nọchasịrị achọrọ nwoke a kaala nka mebi ma Chukwu akpọrọla ya anytime Chukwu chọrọ ka ọ na-akpọrọ mmadụ. Mgbe gị ya ama uru na nwoke a bụ odogwu eziokwu ihe ọ nọchiri mgbe ọ dị ndụ. Ọ pụọ ndị na-ekwesịghị ịkparị gị na-akparị gị na-akọ gị ọnụ na-etiriti gị anyhow. Ọ maka odogwu apụgo. Odogwu ka ọ bụ the champion, the lion, the conqueror. Ọ ihe ọ bụ na-etu ya aha. So anyị nwere much things to talk. Bible agwa anyị nwaanyị respect your husband, na-agwa nwoke love your wife. Ihe na-abụọ dị omimi and the ikpeazụ okwu gwara ya na marriage bụ ihe omimi. Is a mystery. Is a mystery. And love, it is based on love. So love a na-ekwu ihe a anyị ma St. Paul gwara anyị abụ characteristics of love. Love karịrị mmadụ na nkọwa ihe a bụ love, mana St. Paul kọwara anyị ya na-akpọ characteristics of love na 1 Corinthians chapter 7 na-agụ ya na-agbada. Na ịfụnanya ihe eji ama ya bụ ndidi. In fact, onye ịfụrụ anya nwere ike nwee fault, but you will not know. Love covers multitude of evil, weakness, fault. Ihe a kpọrọ love. Ịfụ mmadụ anya really, ị ga na-ele ihe a na-agba ya, ị ga na-akọ good about the person. Ndị mmadụ na-akọ bad, ị na-akọ good, ị na-afụ ihe ọma ọ na-eme, ihe ọma. Ọ ya bụ love. Ya bụ ịfụnanya. So o nyere anyị characteristics of love, ihe eji ama ịfụnanya. Ndidi, o jupụtara ndidi. Ịfụnanya, onye ịfụnanya ị ga na-enwere ya ndidi. Ọ bụ shouting at the person. Nwoke na shout at the wife. Ụmụ nwaanyị hetere that to the moon.
to the core of their being. More head reach out at them. Okay, babies here, a child to Okuja. I'm on one professor na university, my professor in mathematics. I jail office here, no. One woman, I bet so over one woman injury for a case, Jaya, why Akuja? Why Akuja? Now, much is it? Hi, oh, tell them. You don't shout at women or any woman. Don't shout at them. Shout to Mama Pay. Don't shout why you make out of my Atlantic, why you win. Damn, he shout at them. He shout at them. You know the men who say, hey, Allah, into Yahu. With you. Can I bring into another character of women? Women come to understanding understanding women. You know, for them, what I like or about them. One, a lot are difficult. One, you wear joy. A lot are difficult. You hurt her heart. Joy throughout the day. Why are they happy? We broke also we more. Oh, could be one work at it. We buy wine, we will them wine. Put in our last word ever. If one can see one can hide, and jogging on job with them. What can she got your lady? You got from wine, no tutu. Hey! Jokai Udene, you will them wear throughout that day. That was your memories. Oh, Jenny, little but it's okay, then I say, get out. Donatus. Unu ọdịkwa nkwadebe iso iwu sakramenti ịlụ di na nwunye dịka ịhụrịta onwe unu n'anya na ịsọpụrụ onwe unu na ndụ unu niile. Adị m nkwadobe. Unu ọ dị nkwadobe iji obi aṅụrị nabata ụmụ nke Chineke ga-enye unu, zụọ ha etu iwu Kristi na nzukọ ya si chọọ. Adị m nkwadobe. Ugbu a, ebe ọ bụla unu dị nkwadobe, unu ga-ejikọ aka unu ọnụ were kwee nkwa ya bụ agbamakwụkwọ. Ị ga-agba aha gị. Mụnwa bụ Donatus. Enwere ọgọ m Chinanya Miriam. Ka ị bụrụ nwunye m. Ekweghị gị nkwa. Na aga m akwụdosi ike n'ebe ị nọ. Mana ọgaranya mana ogbenye. Mana ahụike mana ahụ ọnwụnwụ. Aga m afụ gị n'anya. Aga m asọpụrụ gị. N'ụbọchị niile nke ndụ m. Mụnwa bụ Miriam. Ewerela gị nwa bụ Ebunike Donatus. Ka ị bụrụ di m. Ekweghị gị nkwa. Na aga m akwụdosi ike n'ebe ị nọ. Mana ọgaranya mana ogbenye. Mana ahụike mana ahụ ọnwụnwụ. Aga m ahụ gị n'anya. Aga m asọpụrụ gị. N'ụbọchị niile nke ndụ m.
n'ụbọchị niile nke ndụ m. You have declared your consent before the church, and the Lord in His goodness strengthen your consent and fill you both with His blessings. What God has joined together, let no human being put asunder. Lord bless this ring, which which you give each other as a sign of love and fidelity through Christ the Lord. Nara m mgbaaka nke a. Mgbanaka nke a. Mgbanaka nke a. Nke na-egosi ịhụnanya na nkwudosi ike m n'ebe ị nọ. Nke na-egosi ịhụnanya na nkwudosi ike m n'ebe ị nọ. N'aha Nna. N'aha Nna. Na Nwa. Na Nwa. Na Mmụọ Nsọ. Na Mmụọ Nsọ. Amen. Donatus. Nara mgbanaka nke a. Nke na-egosi ịhụnanya na ikwudosi ike m n'ebe ị nọ. N'aha Nna. Na Nwa. Na Mmụọ Nsọ. Amen. Onye nwanyị mee ebere, ebe nna anyị nọ n'eluigwe n'obi anyị, nna anyị nọ n'eluigwe. And lead us not into temptation, but deliver us from evil. Save your servants who trust in you, O God. Send them help, O Lord, from your sanctuary, and sustain them from Zion. Be a tower of strength for them, O Lord, against the attack of the enemy. O Lord, hear our prayer, and let our cry come unto you. Let us pray. We beg you, Lord, to look on these your servants. Don't Unne no una ne wiwo ne no una ne ko bina toro to kebe digina che amra mo le ne we newly married couple, Donatus and Miriam. By your love and providence, you have brought them together. Now bless them
all the days of their married life. We ask this through Christ our Lord. Lord, Holy Father, Almighty and Eternal God, for you have forged the covenant of marriage as a sweet yoke of harmony and unbreakable. By your providence and grace, O Lord, you accomplish the wonder of this twofold design to the world. Their rebirth in baptism gives increase to the church. To the angels and all the saints who sing the hymn of your praise, as with the hand we acclaim. Mmekọta ọdụm kasị bụ na nya biye na-eme ezi maka na isi m ejugo mana kịta na isi m achịkọtago ọnụ anwụrụ juru m obi adị ana m ekene igwe mmadụ nọ n'ebe adị m bere ha maka na amụrụ m nọ n'ụka ya ejukwu arụ onye gosi na ihe nwa ya gwuru ka eme na-emeghị ya so ana m ekene igwe mmadụ n'obi ọcha m sunu daalụrị nna fada ekele thank you, sir. Asaka go thank you. Maka na categories bụ nya bụ na eje nya na. Maka na enwepụta categories na ije nwe họrọ ọga. Maka na enwepụta na mota na agara ije. Na bụ na categories bụ ike anyị. Nya menyere enyi na ọ bụ na agara n'isi. Categories bụ uru bara Chineke uru bara nne na nna uru lee ha nka n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Anyị kwụrụ ọtọ. Enwe anyị nọnyere ụnụ. Enwe anyị nọnyere ụnụ. Ka Chukwu jikere na-egozie. Anambra State na-emere business. So Anambra State ka ị ga-abata ihe ga-eji nabata gị n'ọpa iwe ka bụ kedu onye na-ayị infection glucocorticoids. My brother bịa na nke anyụrụ anyụ. Ị na-enyo ka ịfụ nke anyụrụ anyụ onwere nke ị ga-afụ. Ị gbadatazi ọchanjara ndabat ihe ga-eji nabata gị kedu onye na-enwe zul eze gbachara agbacha bịa na ya ba Guinness nwa mma. Kama Guinness nwa mma ga-asa gị eze ọgbacha gị ire. Ha bụ living testimony gave ife ose for 2 weeks. Ichezie na obe gị bazie na your street si ka ntị jụọ gị oyi ihe ga-eji nabata gị abịa ọgbara gị gịnị ga-agwa ọnụ ya ụgbara ọ na-agwa gị gịnị ga-agwa ọnụ ya nna unu na-aṅụtara m ọgwụ unu na-patronize kwa ichezie na obe gị banyezie na your house si ka ntị jụọ gị oyi imepereta windo ka ebe n'ikuku bata ịnụ biznes ndị Ebonyi steeti gbanwee ego ochie gị ego dọtara adịka ego ketara nwere nke anyị na-ahụ ichezie na obego isizie ka ebere ikuku bata ịnụ biznes ndị Enugu steeti iron condemn, husband condemn, wife condemn, girlfriend condemn, nwere nke anyị na-ahụ bụti ya hia biko tupu anyị ebido kịta anyị ga-ara ka njụ ụlọ ofu ajụjụ biti nwoke na nwaanyị ka ndị ka ama akwụkwọ nwoke na nwaanyị ka ndị ka ama akwụkwọ ụlọ achọ ka eme competition I don't know why. All the girls, all the women, oh yeah. All the women, oh yeah.
How do we man? Can be rules of video na why? Why need a 2+2? Let us see the Kakana. Why need a 2+2? +2 +1 +1 times 6 times 17 minus 18 minus 0 +4 minus 7 minus 2. Can you have the answer? Are we ready? Yes. 1, 3, 5, 7, 9. Big homework, Kuala Lumpur, Canada. Kuala Lumpur. I am a passa. I can like this. I am a passa. See, no. It's no way to see a local candle. No, what can I wear? I don't know. What can I do? What can I send you? No. What can I do? What can I wear? On your bosom. Here you know why I saw the top of football getting room work on an answer. Who they get put over one? On an answer. Away I'm alone. In a table, well, opportunity to mark my account, but you will phone to make it an annual mammy. From the Tobazia Paseno. Now you're a canopy, no. I will not be Paseno. One opportunity to make it an annual mammy. Make it an annual mammy. Today, for the night to make it as I call it, Ataka, cannot yet check the every Paseno. Begin on a take a phone and they high table at the Goreti. And the item at the Gonji, did you because I want to tell you I'm a with here. Music on TruthBeats.com. Last year. Don't say I'm on the make up on January 1st. January 1st this year when they make up because I go see my destiny general. Hey, the general. My destiny helper. Engineer. DJ Bigo Tinyaka na pagi totally mego. Bigo Ataribu Zakaipolite our able celebrity engineer. Engineer Lloyd Igwebo. Engineer Lloyd, Bigo Fano no waka, DJ Chala, DJ Bigo, Anna Balafa, the Wakabase, Engineer Lloyd, High Chief, Engineer Lloyd, Banana Palo, and Kenny Dota Black. I'm the other spiritual, but not the physical. I don't tell you what to go black. I know you want to go black. I am Engineer Lloyd. Engineer Lloyd, international celebrity, Kendoristic, big of Fegodula Yaka, celebrity Kendoristic, Gabono, big on a mafa, big on a go to never now, not the carbon, Omoya should be a Chief, Julius, Awata, High Chief. Julius Awata Biko Kabano. High Chief Biko Falayaka. High Chief Julius Awata. Odogu Biko Falayaka Kabano. And also, Biko Nika Hina Tiata Richela Nobatamani Nika High Chief Anes Okonkwo. High Chief Anes Okonkwo Biko Kabano.
Fred Juliana Kembe. Biko baluna na gana hot table. Fred Juliana Kembe. Fred Juliana Kembe. Wani abogo hot table. Wani mkamba parolo buku nike noza. Achieve, I say no. All I like is only a full achieve. I so go for the general. The general. I say no. Okay, DJ. Biko Kanonde na sponsor the marriage. Kaba fano Biko fa fela anyaka. The marriage sponsor. Kanaba hano. Kanonde na sponsor the marriage. The marriage sponsor. Kanaba general Biko ikanachongwa. Ikanachongwa. Eh? General ikanachongwa like this. Actually, cable my daddy. If we kid it, but then about like prodigal son, he goes to my man at the there. Chuck and Meg adopt. I will adopt you. Can you go back to adopt? You are hereby adopted. I'm hereby adopted. Babata, the father and the mother of the bride. I teach you that Babata, the father and the mother of the bride. Can I be like a wife? The father and the mother of the bride. Oda we can no. Canopy. Ogophobia. Unless you build a labo of an atafufu. Jetty the little mommy out there, Natia Beka with all side there. Natia Beka in the Aburia side there. Oh, no, why? Hi, Chief, I say no. I tell you, Babata, the father. We go on the father table. And then I can work it. Hi, Chief. I say no, because I can afraid to be an people now should be done about attending and Kawaii. Abu for mommy be busy. Mommy don't account to 2 billion on that on my wine. Big Angela number attending and Kawaii. I say no. Mommy, you're welcome. Then about the Akajina make ya. Tell mommy what I can do. Mommy looking at me. Namu. Chief, no say what? Can I bono? Hey! Oh, you fat! Did a bit on your million guap? Or you see as well as well. Hi, Chief! Oh, you fat! Hey! Someone was taking a book over now. What was taking a book over there? Oh, you fat! Hey! Papa, no, Anglican Communion. I know about Anglican Communion. I say no. Because the Rotters couple had already had a ticket. I better watch. I buy the idea. The Rotters couple had already. Fresh, now only monkey go say, let's go. Straight home. Let's go back to the back. You better get it. Straight fast. Straight money. What can I say? Oh yeah, spread the money. Spread the money. Aye. I'm going back to your wife. What is that? Give us this. Sweet money. Aye. Street. Oh yeah, straight out there. Look that shit. Straight out there. Alright out there. Aye. Who that square? Straight one. Who that straight man? Hey. Everybody let's go one time. Hold it up. Turn up. Look at us already.
So change each of us since last year, each of us change about this year. 10,000 Kaibido. Abuchia. Kaibido from chairman. That's a badge. Hey, they go do okay. Well, you name not 10,000. Name not okay. What? Well, you can say name not the sea. I can't believe it's not the I need to remember the 5 for 4 never yapota. Oh, you TV, oh, Zoom, wagon, oh, you 3. Oh, you 4. Oh, you 5. Oh, you 6. Oh, you 7. Oh, you 8. Oh, you 9. Oh, you that's your time. Sweet man, that's what necessary now. Hey, I know Gangampi. Celebrity Big Daddy. Okay, can I go be on 1? Trendybeats.com. 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. I have Hey, look why. 1, 4, 5, 6. Hey, why? I don't know what I do. See, I saw what I do. Look at it. I tell you, the move my own. I also got to. I want to go na table. Hey, I take 10,000 or 1,000 in the one. Even Georgia. Even Malengo. Even Ichimata Bogolincha. Ichuna Bogolincha. Even Itorikosi King Agosi. Only Torikosi King Agosi. Only the Godel Model, maybe I get on the other Sokopa. Amazina Bano. Here we can again. I'm not here on the TV. Hey, I'm going to look Fashion lady, I am a even that, even I don't know, even I don't know what's another one again. Even hey, even that, I don't want to even that is Fashion lady, fashion lady. Hey, can I get a
onye nwe anyị ekene gị obiligwe nke atọ, onye mere ka ọgbakọ a dị otu a, onye mere ka mbọsị taa bụrụ mbọsị ọṅụ wee nye nwanne anyị nwoke na nwanne anyị nwanyị. Ọ gị bụ onye mere, ọ dịghị onye ọzọ. Anyị na-asọpụrụ gị n'ọrụ ebube nke ị lụrụ wee nye anyị. Oge a anyị abatago n'ọgbọ gị, onye nwe ụwa n'uju ya, anyị aranye ọgbakọ anyị n'aka gị. Bịa ka iwere ọnọdụ gị n'ihe niile ka anyị ga-eme n'ebe a, wee ka ị nọnyere anyị site na ihe niile ka a ga-eme, ma chairman na ndị niile ga-eji ije ozi. Anyị ayọọ gị ka ị nọnyere anyị, ma a ga-achịkọta ọgbakọ a ka e wee bunye aha nsọ gị elu. Ribe otuto onye na-aza ekpere anyị ba n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Thank you. MC, thank you. I'm asking good afternoon, class, and good afternoon, class. Taa bụ ezigbo ka ọ bụ na ndụ ebulike na ndị maka ihe anyị na-eme taata. Eventi anyị nọ taata bụ alụmdi na nwunye. Asị na nwoke tosie ọchọ nwaanyị atochikwe ọchọ oge ụbọchị taata dị mma nyere ebulike na ndị bie. So mgbe a na-asị onye ọbụla bịa n'ebe maka ebulike, ana m asị na ụgwụrụ ji bịa na nkụli ezinaya ma arịsịa Jesus name. So echebela anyị ọdị, ndị anyị ga-ewere echebe ọdị. Na abụ m chairman tata, ọ bụrụ na mụ ka jisi onye ọbụla, ma ọ bụrụ mụ wee ji ego, ma ọ bụrụ mụ asị mma, ọ mmasị ikuzi na mma abịa taa. So anyị ga-ekele onye ọbụla.
ihe ọbụla na ụlọ ya nọ n'isi ọbịa ka mma nke taata enwere enyi m na-abụ mgbarụ ọkụzi uche chukwu na-eme so ọmụọ abụ na-akpọ nso na-abụ atụ osikapa ya bụ ife blọd daalụ nne ọjọọ apụtago so onye na-apụtarị na bụ Anam ka anyị nọ o nwere ka anyị si enyere anyị Anam nwere ekpesakọ so akakịta ha ndị nne nwere nkwụsị ọsọ ọmụmọkụ ọjị ma ọ na-ese ọjị nne Mmiata Anam ọjị so oge aka eji oji enwere ọjị n'onye bụ ọkpara anyị ọjị ndị ọbụghị oroma ọ bụ na nna m nwa ọ bụ nna nke nwaanyị ya wee nwere ọjị kpere anyị ekpere ọjị agbasi so ike so ebe nọ General Anam National APA nọkwa ebe a enyi ya ọjị na onye na-anọchite ndị Anam niile na mba ụwa niile na Naịjirịa enyi ya ọjị ke ngwa kedu nna m nwa nke nwoke nna nke nwaanyị ndị kọkiri o nwere onye anyị na-emere taa iba jadi jawatan. Ayo kita balik makava. Ada kita makava. Bebelundo. Aku tidak jadi je. Iba bunyi jawatan. Babi kakawe je na suno dulu. Aku nak kau ada ada. Nonya na ogude sunu nia. Onya jadi jawatan aku suno ayat terus. Na ubi amule kaiso. Oye ni so gbogbo ya baba fún ọyẹ fún pàṣẹ fún àgbẹ̀ àti pàṣẹ ebi fẹ́rẹ̀ rẹ. Ọwọ́ ní ìyá pàṣà. Ọmọ ní kì ùdó jáde ìyípadà ìlúkù ìlúyẹ. Nígbà máa lọ bí kéré ìlú yìí. Nígbà tí náà kàá pọ̀lì kàá sí náà wà jíjẹ kíláàsì wẹ́ẹ́ mọ́ ẹyin. Ọjị ka m ji n'aka o. Mmiata ekele m ụlọ, Udenze ekele m ụlọ, ije anyị taata bụ ije mmiri ka ọ bụ, maka na ọmụ Udenze ka nne nna m si, nwa nwa ya wee bịakwa ije nri na mụ Udenze. Ọ bụla ije ugo ka ya abụrụ, arụ ike ya adịwa o. Waya mụrụ mbeke o, nwa olulu onye o, nwa ahụ, nwa ngwọ, ego oyibo onye eji zụọ ya adịgbo, na amụta ma azụ azụ, na amụtara ọbụgbo, ya bụ na amụta na azụ, ka a nwee baala onwe ụlọ, baala Anam ụlọ. Mmadụ ekwu na arụ ike ya adịwa, arụ ya adịwa n'ụtụ. Dịwa na asị, dịwa na mbara. Okwu ka ya chali ezi ezi. Ọ bụrụ na ndị na nwunye nwere okwu, mana ọ chali ezi o, ọ ya chali ya o, ọ ya iwe iwe. Ya na-ekwu na aka bụ eke, gbajibụrụ aka n'ụlọ ụka, wee gwa anyị n'olu Igbo. N'olu ọma ka ọ ya bụ na eke o, oye o, awara nkwọ. Ọrụ mmadụ bịa ije o, ọma ọrụ jebe akụ na-eji na onye nwaanyị eguzi ụlọ. Anyị ka ọ dị nwaanyị ibe ka onye nwaanyị taa anyị n'otu dị n'aha Kraịst bụ onye nwaanyị. Ọ dị m ikpe gbara eziokwu. Ekelego m unu. Ekelego m unu. Ọrịa ntị ekelego m unu. Ekelere m nwoke ekele nwaanyị. Ekelego m onye ọbụla. Daalụnụ. Ebe a bịara taata enwere iwe ọzọ na-abụrụ agbamakwụkwọ dị na nwunye ibu ike. Na ndị mmadụ buru ibu n'ebe. Oge ibu ike abụ ezigbo mmadụ. Anyị ma abịa. Oge abịa na ezigbo mmadụ ọ bụ. Anyị ga-ebe n'ụbọchị nke taa. Adịghị egwusi ha ihe ka a na-eme taa
Ọ maka anyị abụọ na ndụ ya. Mgbe ekele onye ọbụla niile si ka ọ dịrị ọbụla na mma. Chọrọ oyi fedra. Chọrọ oyi fedra. Oyi asị ka eweta 10,000 oyi bịa desa 50,000. Asa sweet ọ ya bụrụ ụzọ bịa. Asa sweet bịa. Bịa. Anyị ga-enye gị ebere task. Imetala ya sweet apụta. Na the side ya. Okay, anyị chọrọ ka ị nyela ya aka kpọpụta di gị kịta. Ka afọ ga-abịa ịkpọ di gị. Ọ bụrụgodị na ọ chọrọ imeke decision, o make a decision. Ka afọ ga-abịa ịtụo ya, o mee ya, o feel like odogwu. Ya na Chineke anọdụ na the same side. Ka afọ ị na-etu di gị ga na-eme ọnọdụ ka odogwu. Odogwu otu oge dị afọ ịbịa nọdebe ya, ọ ya bido kpọba ya. Bido kpọba ya. Legodo fafa ka akpọ gị na-apụta na dana. Ị ga-agosi ma na ịdị ship. Sọsọ dadi ma ị gbapụtala. Na wafọ gị nwa. Onye ka ị ga-esi. Ị ga-eche ka ọ kpọọ like 3 na-agba. Onye kpọbịa na ọ sị na dadi m enwere ihe o ji eme. Dadi nwee ike ịbụ Jizọs bụrụkwa mpa gị. Onye kpọọ ihe ọzọ. My Lord. Where you worship them? Hey, can't go sit on your own. Can't go sit on your own. Boy, also. Oh, sweet. What can I find? You can't have a tea. The government in about the double of Jaya man. Oh, I'm in about the moon. You go put him there. Oh, don't be a. La Passa, no, don't be a. Only about Chatafa. Eh? Oh, don't be a. What can I sorry? I'm not be up on what can I sorry or get it to what? What can I sorry? Hey, they're going to work to buy team home. Play up by Tim Mother, that is it. Baya. Oh, don't go back to the corner. They go on. Everybody goes so he said. Tiba, so back it. Tiba. I'm about to go sweets. What can I sorry? Sweet money, they're going to kiss us. Sweet because you know. Sweet, my little marriage, I can't go put it on. Sweet, God bless you. Okay, sweet, when I get boggy, or you bought at Yakinas as a work at the romantic. Carrying Azaya. Mommy, what got it by the stress? I am Mommy, oh, okay, sweet. I have because that's idea. Okay, sweet. Normal. I ain't telling them ever. I'm an onion and young Mabu Jesus. Abonoma. Abonoma, onion and young Mabu Chuku. Mano Ethiopia get decided get to big a booze on Nefa. So I see my Ebelon Nandofa. Obro di Neba, listen and wish is if I got Moga Bumoke. Even in sweet, either say go gisi, amen. Listen and wish is if I got Moga Bumwai. Even you lost a sweet, either say go gi, you see a man. Man, it's in age, man. Either Sunny Nilu, Asa sweetie, that's a new room. Is it no I talk a fagamo? Is it no meta? Either Sunny sweet, either Sunny live band, it doesn't need DJ, that's a new room. Man, it's in it. Called easy. Near, because I want just 2 minutes. Can I if I cut okay? 2 minutes. Primary between sweet and ammonia, only can one mother ever. And I took my bit of mommy. I can give my England mother here. Yes. Get a sweet make competition. I think Ige Maria. Sweet in the Zia when you give. Now I say, I'm mad of Potaba. Cabinet, that's on your fatus and I wouldn't give a Mary. Did you because you go low to just 2 minutes? Come on, you can one mother in my favor. Now, what's I didn't Spanish, man, I don't know. I go be the DJ till for the one lucky. Big up Taban, I was just 2 minutes each. May I come on the sweets and I win you. Sweet that to say that I can't go get a ribbon and can win you. I got it on power. I don't want to go one bottle. Hey, they're going to sweets. What can I say? Hey, they're going to get tired. Guys, what can we go to prayer point? What can we go to cook? But then I'm okay. Sugar.
Nwanne na nwoke, biko jee jide ndị abịa nọ 1.7 billion. Biko nụ pụtanụ ka agbapụ ya ọsọ. I want just 2 minutes. Pụtanụ ka agbapụ ya ọsọ. I want just 2 minutes ka aka ọtọ cake. Daddy ka onye isi n'ọya. Mami, sweet nwunye gị emeribego kwago. Ihe na-eme ka ị gaa like ejima. Nekwebe ejima na ebe a. Ị gaa like ejima. Nenebe ejima nọ. Ejima. Daddy si na ejima. Sweet nwunye gị emeribego kwago. Kaka. Nwunye sweet na-emerisi ya. Mami unu aga like ejima. Unu aga like ejima. N'ebe ejima na ebe a. Mami nekwe ebe ejima nọ. Unu aga like ejima. Onye atụbara m ego n'ilu, isi na ị ga-atụrịrị ego n'ilu nekwe ilu m ebe a. Bịa tụọ m ya n'ilu. Daddy ga like ejima. Injinia ala ị ga like ejima nekwe ebe ejima nọ. Injinia na ebe ejima nọ. Injinia si na ejima nekwe ego nkọ. Daddy bịanụ like ya na ejima. Bịanụ. Daddy ga like ejima. Ebu chairman ga like iri na ejima. When ị ga-agba. Nenenu go okay. Chairman ga like iri na ejima. Daddy bịanụ ga like ejima. Na ebe ejima na ebe ejima. Ifo ko ụmụ gị nwe ejima. Na sị ga ebe ikwu eme. Ejima. Ejima ya na si ozugbo. Chairman ga like ejima. Na ebe ejima nọ. Chairman si na ejima. Mami. Atarugo. When I got like ejima, ya no. Mami na be ejima no. Mami si na aga mo ejima. Aga mo ejima. Iya like ga mo ejima. Ijo. When I got like ga mo ejima. When I tell ga mo ejima. Sweet I want ya kwa ego wule gi ke ego gi. I want to ga kwa. Na ego wule gi ke ego gi. Daddy ama ni ga like ejima. Daddy, piano no. Ebe ejima nọ na-adọgo n'ịka na-esi side ọzọ. Bịa na ebe ejima nọ ebe a. Agụ ya ka last year. Odogwu ama na ị ga-like iri ejima. Ndị a na-like ejima na-atụ. Dọta ama na ị ga-like ịmụ ụmụazị ejima. Dọta bịa. Dọkụ. N'ebe ejima na-echọrọ ka ego gbagote n'ego ụlọ ọgwụ. Okay, man, no, me I gave that last year. Happy Tiana. These are guys on car. Hey, get on the Liga. Show me TV or picture Bala. Bala, Sina 1 year gave me investor Bala. Investor. They're going to come investor San Diego. Sweet, many and every other. I like to go get it, don't leave you behind. Investor Bala. Hey, if you do investor, they're going to go see Diego Natch. Investor TV Network, I'm going to go down here. I am to grow. Investor, I don't marry you because you know. Hey, look at the onion. There's the onion. I'm not a picture. Investor. DJ Ben, Tina Bob, Yama, you will be first to try by Abagama. You are going to go to the balance in Nana. I'm going to balance in Nana. DJ Investor Abago. Now you know, I am balanced out now. I'm going to go to college. Investor. Investor. Investor, don't shut down. DJ, because you don't see a woman. DJ, you don't see a woman can cut or cake. Investor. Hey, go down, man. Hey, go deep again. Hey, the point of DJ. So, now, I got a papa. He had a tattoo to a gabo. After I make a man go. Hey, come on, say, give me the money. Spread your money. Give me the money. What's up with you?
Oh, nobody will not be guy there. It's him, Maka. What a good talk to them. What a good talk to them. What we should do? That's a good name, Madam, what do you know? DJ, I just say, Kaka, okay. DJ, will out. No, sweet. Give on. Invest a short quad. Get up on her. Tiana, get the banana. 5. I don't banana. 5. I don't banana. I am a fire again. Daddy, the other yard, DJ, choose your fire. But I'm going to choose him, Marco. Between the gun, I think you choose your phone. You choose God. Okay, thank you. I have got a cut. Okay. DJ, my back at it. I have got a piano. Okay, can I win? I give my Zoom along the channel. Nobody number on a call for cake. What is it? Okay, 12, 10. Sweet, okay, you know this secret. This is 10 on our table. Sweetie, 18. Sweetie, 8 on our 2 cigarettes. I want to give you a give or give you. I want this 16 now, but I am over Sanya Jalalola. Sweetie by the number 7. It's only more massive. Sweetie number 6. Oh, see. Okay, sweet. Get a winner, get guitar. I got your life and chance. Nico, I got your life and chance. Salome. Bejono bikono gechi nyazalo. Salome ndinne mano. Ndemo bulonna, wumwagi ona jai babu ego. Ine melia, ni opia. Moda bure diwe kutiaba, waya baba hologe. Na bu ni ba ile kutita bu, abuna nwagi no na be. Mwana na ntutu ego, ba ku ya na putara ntutu ego. Maka na opete fi abangi bu na mwana ko da n'isi, nwagi ya no fa na akuku. Ofu a na-ekwu ekwusisi anya ọna n'aka gị ọba na-expenses na-agba ka eli amị gwa nwa gị ka o ji onwe ya hụ na ụmụaka anyị na-agwa unu onye ọbụla na ọta n'akụkụ nwere anya ya kirire nkiri rapụ ntụtụ ego n'ori ka ọ bụ n'alụnụ agagba ka isi chọọ ya. MC, thank you so much. Ọwagigbo worldwide, eze egwu Anam, eze egwu Igbo niile, anyị kelere gị, anyị kelere gị, mana anyị mara ebe ị ga-eme, gị bụ ọbata ewere egwu, daalụ nne, daalụ, dị iche ekelego m onye ọbụla. Chineke nwe nri, Chineke nri, na ndị Igbo si na mmanya na-asịga anyị, Chineke nri na nri erufu a. So Chineke na mmadụ ekpe mmanya karịrị. So nke mbụ dị ka ibia bụ ohu na-abịa ebe na nchịkọta. Anyị na-ekwusị onye nwere ibe oji nwere sị sweet na ndị bi ya bụ gift. So anyị na-ekwusị onye ọbụla ji ibe onye esi sweet na ndị bi ya na alụ n'ihe ebe nnụ. Onye ahụ ejebe na taịmụ adị ọzọ ndị gbalụ moto bịa o ndị isi ebe tọrọ aka enwere ka ihe si atọ ala n'ubi so sị ka anyị chịkọta enwere ihe ebe na-enye ya eke nri na-elikwa so na mmadụ ekpe na ikpe nri na nri kalịrị mmanya kalịrị only continuous so na maka ndị isi ebe tọrọ aka eze egwu anyị na ndị nọ ndị ọzọ nọwa na nwunye ọrụ ebe chenji agwa ga-ebido nke bụ ọnọdụ ihe etigide egwu tie mgberu anyị na nke nọ maka anyị setụrụ ndị isi ebe tọrọ aka ịma ndị ọka anyị gbara moto wee bịa so daalụ nị
gabana table. Buru gift gị gabana table. Ọdẹ buru gift ya bịa. Ayé bí ya moto, ofu moto. All the time the gift iji bịa. Never my money. Mami. Epic is the ego ana atụ. Ọ na-aka ntụtụ. Mami iwe ga-adị n'ọdụ. Iwe go. Ọya ti ya. Because epic na ego maka atụ ya. Ka ndị wakwata na ọ na-eme. Mami n'isi bụ ego ike. Ekwe ka mami si atụ ego. Celebrity mami. Atara ugo nwaanyị. Onye bụ ndị osodi eme ndị eribe agwụ ọgwụ. Ị na-adị ga-afụ ndị Francis Sweet ka fa na-erisi ego ike n'ọba. Ụlọ elozokwana na Sweet bụ my senior brother. Oya top direct. Ụmụazị a. Ị ga-afụ ndị Francis Sweet ka a na-erisi ego ike otu a ka ọ dị. Ọ bụ ụbọchị ego unu ga-agwụ ka ụwa ga-emebi. Ị na-anọ dịka ndị Francis Sweet na-agba egwu ị ga-afụ ka ndị nọ n'ọgbọ. Ndị nke nwaanyị chọrọ ịdụ mmiri ụlọ. Dịka ndị Francis Sweet si nọ n'ọgbọ na-atụsi ego ike. Actually, I got you better guy got number 10 there. Who the square? Come on for there. Let's see the DJ so. Come on for there. Let's see the DJ so. DJ square. In the show. Sweet mother. I know go forget you. For this kind something very good for me. Sweet mother. Mommy, get it, say. I see me get on, high don't care. See, Mama can come on, see, when they move and see, and shake them on the moment I dance. Mommy, shake them on the right now. Say, give it to them. Mommy, dance. Okay, DJ, mommy want to talk. Praise the Master Jesus. Muabo, es uno Mr. and Mrs. Joseph. Musulu Chinanya, no one name worker. So even Kanji, when I see an idea, Bana Bakam, I will manage them. Okay, now you got football in Kawhi, you got Funders in Kawhi. That is because the Congo got Borobano Nabadon, that's almost a potable money because he can get half of Fagolam. You can get half of Fagolam. Pankarazmas and Atasma. One of us not going to be the Canada for Tomo, Obasinachi. We go Basinachi because I can cover this thing for official purposes. I want to watch the channel, so we go down the envelope can't do the opposite can go. I think go Basinachi your phone. I have to buy Satamuna that you buy. Come and see my prodigal son. That you not church. Not church. Supporting of the family again. I'm out to pass for even we support the family. Commander that is a total of 500 and something. Let me have it.
ana akpọta nke a ga-agba akpọ ịmara ndị kidnap ndị ọmụmụ njuzi ebe niile dịka onye ọzọ ka na-asọpọtụ ya ka asọpọtụ ka apụ wọs kedu onye ọzọ kewara onye ọzọ ọgwụchago ma ọ m ga-esozi ụmụ nabanụ ịmara mgbe m na-agba egwu m na-akpọ gị na-agba dije na-abalite ife biko baba ị ga-abịa saịdị a ma ọ ma ịbanyesịa na saịdị a ka o si episha biko bụrụ na ịmara nyebara m ego biko achọrọ m ifiri gị na pisha gaa na saịdị nke kụọ n'ebe a na-epi ka ego si si 12 DJ no monitor this guy o ọ na-eme ego na-epi ka ego m biko onye foto nwata fọ ọfụma mepe achara ugo ma ọ menekwa ka isi achị Ababo na my father ka na sisi biko te satafa ọfụma ọzọ na ọgba ndị nwanne nne nke nwaanyị ị na-anya kete ị ga-afụ ka papụta tutu moto tere gas kuka 4 friji na ọga na-agbagote amaghị ndị ọbụla ya na-anya sị ka ebe bụ moto nwa ịya amazi na biko na pụtanụ gift na ridi elu na-apụtanụ na gift ka na ridi elu tarode na-abịa mmebụ ndị a aka ojigi eso mmemme ụmụ ya ya ọgọ ndị ụmụ praise the Lord. Chineke n'ihe ọma mere anyị taa ọmụ bụ nwanne mma Chinenye mụtara mma Chinenye direct na asị m n'ime niile ka Chineke nara ekele anụrụ m na Chinenye na-agba abọ taa dịbere ha si Chineke onye mere ihe niile mere ka ọ dịta anọrọ Chineke ebido from taa wee na-agọzie na-aga mụ na ụmụnne mma m si ka anyị nwere nke wee bịa sọpọtụ ya biko kọrọ ụlọ aka na ọdịla n'ezi biko onye foto isetago ha biko pụtanụ n'ilo ka a na-eme ọzọ ọnụgodi mụ na gị na-aza 100 naira ị na-achọ atụ na ọnụgodi ọ sị na ọ chee emedigide ka ị ga-enye praise the Lord. Biko anyị bụ ndị klaasị Chinenye na CSS ihe ọwọdụ eke ka anyị si wee bịa wee sị ka anyị were obere ihe a wee sị Chinenye dele ga ahụ ncha nne wee tụọ aka gị ọ na-anụdobe na skuul esi afụ ezigbo nwaanyị ọ na-afụdo skuul a anyị wapụ skuul anyị ka ọ bụ ife a oke biko ebere na aga na ezigbo style ịdosa nke ga-enye gị France pụọ ego ị na-achọ ọta fọ ego ọ dịrọ too much entertainment ile anya keta ya afụ na ya mena afọ akwado inwe minute kịta ma ya ọbụla eche ime okay chief tu na azụ na Mago masweti na nwunye esi bego. Ekele madam ya. Ka sweet na nwunye ya esefe picture ọ bụrụ esesizi ebe picture. Ka afa pụta ka mụ na afa gbalịa. nwoke na-asọrịrịrị DJ
Eze because of everyone here do no. Another hits jam from WhatNow.com. Sweet mother. Sweet mother. Sweet mother. Sweet mother. When I did cry, my mother would cry. She was so magnificent. When you did cry, stop, make you no cry again. Okay, sweet mother. My mother, she don't lie me well for me. She cover me close, say me to sleep, my bikini. Mmiata Anam abụghị obodo eze. Ọkwa ya? Mbudo eze ha ekene unu. Ọ ndị mmụ enwere m. Igbo sọba bili ibe. Anyị bịara na Mmiata tata bụ eke. Dịka ego nwaanyị bụ Chinenye agbata ụlọ. Chinenye nwaanyị na-edu ụlọ. Atala n'ibu unu bụ ụzọ kebu anyị agọrọ onye agọrọ agbata mma ya ọka ka nụọ ya ọmụta uduọka agbata mụta Chidozie anyị mere mmiri Chukwu abịa bụrụ geru mụtara Chinenye ọ bụ na nwa nwa ya abatagoro mmudo eze ọ bụ na eziokwu. Iwe dị n'ebe nwa ọkala hụla ndị dị ya baa ụbarị nne ya na high target ma stovu n'ite igwe level 12 V12 ma buta maka mmiri mkpa mbọ gbapụ mmiri. Anyị nwere iwe eji na-ekowa akwa nwa ma akpati iwe anyị kwaliri mmeri nne anyị si n'ọka anyị nwere ndị nwaanyị ụlọ anyị nasị ka anyị mere nke ọpụta sị n'ụmara ma ọ nyere anyị bụ ịkwa anyị na moto kwarịwa n'ụlọ mana anyị ka anyị mee nke ọpụta ụmụ ma na anyị mere arụ ahụ ya bụ n'iwe dị n'ebe bụ anyị bụ ndị agbata mma anyị ọkacha na mmụ enwere m Anam na mmụ ori ga-eru nwaanyị ụlọ na ezi anyị na ụlọ abụgala ezi mmiri maka na nne nna anyị bụ mma ya so ibu unu n'ebe ha nụrụ nwaanyị so n'ezi anyị na-abụgala ezi mmiri n'aka zika mmega nke ọpụta. Mmiata ekene m unu Nchukwu n'obodo eze o enwere iwe ekene m unu Igbo sowabi o nwụọni o zụọni o daalụ. Iji ọnụ bụ iji ugo ụzọ ọnụ bụ ụzọ mmiri ọ bụrụ ụzọ mmiri a na-echiri echi nke bidoro tata Chukwu goziri unu na ngozi unu agabago till the end of your life. Ụgwọ ya kpọrọ unu ije dị iche ime ebulite baji aka na abụ nabata gị dịka ọ nabatara gị tata ndị aka na abụ ha ya dị ọcha na ndụ n'aha Jizọs.
I say no now. We gonna. I told him that go down and I bring him 5% there, huh? you. Mmiata Kanunu. I got in a canoe. All I know that can go. No kind of Patalani. I wouldn't win with him. But I can never. How many hours no Lanyaka? And I can imagine you. Hello. On our Golungo. I know that the organ in the moon, Malomo, Ibu, Sasava, believe I know no Dalona. Even no Melon, I will ya. Cabezo Kupuna, as I know, I've got a ziot. Ununa and Anaka, Dibona Casna, Kavanka, Catavapo. Now, one kg din so. I can alone. Dalone. I will na ije ngono dala na ba inunu ji akana bo na batia anyi na batagwalunu epela ni isi unu bu na ogu no ji nwa bia na nkunu ye ji nwa na ya manari ya ono na wana obini go ye du unu ndo no rapulu nwa bia na be unu ye kudobe no do na aru isi ka unu ye kudobe no do na onwo ai so no dalone ko sinade ina ya na ndebe anyi ji Oyogulogus na nyaji odomodoji ewu anyị ji ewu nwe jila akpati mmanya na transportation sị ka anyị kene unu maka na anyị atụrụ anya na ilu unu ya emelu arụ unu kala emebe agbagwu anyị kpamkpam mana o nwere ọgwụ anyị kenele unu daalụni dejeni tuwu gozie unu ọgọyelulu n'ụlọ Everyone see what I will want to Talani, or magical ya bolono, Naloni. Now, Jesus. Tama said, no, God is in. My darling, then Baba, away in a long them, away in a long them, or up on the woman, my head, Mamma, wow. My darling, then Baba, away in a long them, away in a long them, or up on the woman, my head, Mamma, wow. My darling, then Baba, Melaway them, away in a long them manual, my darling, then Wabata, them Marabuchi, my them manual, my darling, then Wabat, my Melaway them, my Melaway them Marabuchi, my them manual, my darling, then Wabat, my Melaway them. Ajawe, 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 sweet. What's the goal in young Wajan? I 50,000. Ajawe! Ajawe! Ajawe!
Udenze ekene kwani munu obu di msawa le ka mulu nu na ebe nwa ono bana egwu egwu nwa na atọ mụtọ n'obu ara ebulu bụ na asị ka nke n'unu bụ ndị nne m na ndị nwunye m abụgo m iwu unu nyere mụ na nwunye m anyị ji aka na abụ nwa ya n'alị ya anyị ji obi ọcha nwa ya n'alị ya anyị na-ekene unu sicha ugozi unu n'owu n'owu daalụ ni o deje ni o adawe